Odogwu na Jakarta. Anọ m na site ụnọ na-aga mma. Ị na-asị maka Ugo Zinc. Agụlụ awaya chagodo ọkụ sef, ma plasta ni screen na-alụchago ọrụ. A na-agba one side wa paint enu na na-akwụrụ Odogwu. Iji makpa ya m. Interlock ya bịa echi. Ụnọ uwosi gengem. Every onye ansa ndị alị ya. Ụnọ amaka. Odogwu nkwu ọzọ nchọjọ ọ two sides ka ya gba football hole maka ọsọ one side ka m gbafu. Okay, ọ dị mma. Interlock na-abịa ọlụ echi. Ịsa ndịkwa aba 1.2 ba nyebe advance ebido ọlụ echi. Ya gwa gị na nwere ụlọ maghara alụ. Hey! Alụsiri ihe niile ike. Ịjụọ Dennis, mụ na Dennis nọ. Odogwu na ọ na-asị m ụnụ ya adịgo ready. Na-agwa n'ime na adịgo ready. Ịgwakwala ya na screen nke anọ. Screen na-emechego na ịgbogolo enu gbedeta. Ndị Togo ji plasta merụ ihe niile ahụ. Mana ọ ka bụkwa interlock. Ọ hụrụ ka m na-agwa na okay. Ọdụ m Odogwu. O nwere eme mkpọkwụ ndị NEPA ka bịa tie transformer. Okay. Odogwu nwekwa anada afta anụ na ama m ya na dụkwa m ọkwa tebụl land. Nya ọ gba nnọọ obodo. Odogwu aka ọtụọ. Ụlọ nchi gwuchetie ka na. Odogwu enwekwe nsensi. Neche nwoke ọgwụ ya shi ya nwa lụwa ụlọ. Ọrụ enwere pizza bịa jucha wele. Uchi m kọntraktọ. Nwazie dị iche kọntraktọ na dọkịta. Akpọ m ya video call. Ọ na ọtọtọ ahụ. Ịma na akpọ m ya video call ụnyaa. Jee n'ụlọ nwa dị n'ezi oyibo na-egosi ya na ọmụ na-arụ. Nwoke ọgwụ na-emekwa n'ọnwụnwa. Mbata ka anyị rụọ. Egwube ndị ọcha ka egwube echa ndụ mbe anyị. Dennis ihe dụkwala iwu December 1st. Kedụzi? Before Odogwu anata. Ịma nwa gwara na nwa gbatago akwụkwọ. Akwụkwọ Burkina Faso. Odogwu ya bịakwuru ego ụlọ ọkpọ. Dennis anyị fụọ na site agwa ata mmadụ. Elu etuke m nke m. Wow.